All right, and I checked the Zona Volt 104.3 FM. Ewa Guchalo Ekbaz Kitab Do You Wrong Fino featuring Orlamide. Abu no worry for Buna Megan, no, because why alum, you know, just why alum on no, why alum, Tobulos Nadi. And just on the FM, more actually my film, but the point of Lampa Sugi, why alum, Tobulos Naladi, just to know why alum. Let's check out the pay phone line and na YouTube Bible Vote 104.3 FM. ODENIGBO Vote ODENIGBO, sorry. Not Facebook Bo Vote 104.3 FM. YouTube Bo Vote ODENIGBO. Maybe before line kita no na 0706 048 5853. My one 0915 570 8347. Maka na ndị be anyị tụrụ inu si that na mgbe anyị egbu isi na anyị egbu isi egbuo ya ntị eme gịnị esoro ya ọ ifemere ụmụ nwanne anyị anọ na Cambodia and of course amụrụ m na ọfanwa amụrụ m na ebere m anyị emere fọ maka parents ha but ntechu iru dị na Nigeria because at the end of the day ya ga-ekwu bụ ndị Nigeria. Hello mgbede ọma ka eke ime uhuruchi ọma ka afọ gị na ebe isi akpa anyị nnọọ ekesin nke gwụ Yeah, I got that.
Daalụ sọ. Jisike. All right. 07060485853. My one at 0915 570 8347. Hello. Mgbede ọma ka eke ime. I'm okay. No. Honorable Ndubisi, no, daalụ. Okay. Ifirete nọ naanị ewere ebe m ga-anọ ọdụ na nọ m nọrọ afọ fere Naijiria ụcha amatụ m ma ụmụaka m oge emezie maka ama m ndị mmụọ ameke m ji wee zụọ ọfa naanị ihe na-ekwu mpụwa afụ maọbụ ebe ọbụla m nọ ụjọ amatụ m maka ihe kọt maọbụ onye ihe otu m onye na ama m ụmụaka mmụọ so na parents to contribute much na ihe m na-ekwu okwu m adịrị ogologo mana ihe na-achụpụ ụmụazị na Naịjirịa ụzọ ha si obodo ahụ adịrọ mma sorry to say that na ihe m na-ekwu mana ihe m na-aya onye ọbụla jisi ike na nwa m akarịa mba ahụ as far as ọ bụ ọbara gị iji wee mee onye ahụ nwa m akarịa mba ahụ ọ gwara ihe m na-arụ ma son mere mgbe o jere ụgwọ klaasị nwe ọ gwara ihe m gwara m ga-ewutere datin mkpọrọ nlọd ya site na ọmụa ga-eme ya na ọmụa ga-abụ ya ọ ga-eme nwa m akarịa mba ahụ ọ kwuru akarị onye kụrụ ya ka o mee onye ahụ ebe ndị gbaziri ya ebe ọ chọrọ ịgbaziri ya so ihe nna anyị onye ọbụla jisi ike zụwa mmụọ ya sara na ọkarịa ya ị kwesịrị ịma ihe basic something ị ga-emere nwa gị na nwa ya ma misbehave ọ dị very very important. I don't want to say much. Keep it up. Me not try. Bless you too, Honorable. Daalụ. Na nwa m akarị ka m baa aghụghọ ọ kụrụ adị akarị onye kụrụ ya anya bụ the thing and nke bụ eziokwu na ụmụ anyị nwee ebe ha nọgasị anyị bụ ndị parents na-ama ọ bụrụ asị maka na gị na nwa ahụ bụ ihe nọ from mgbe the point a mụrụ ya till the point o merụ travel because some of us na-etinye ụmụ anyị na hostel nke but nwa gị pụtafu ihe dị iche na ndụ nwa gị ị na-ama and as a parent ị kwesịrị ị na-eje ije na-ajụ ajụjụ ije na school ije mara ihe nwa gị na-eme at what point mara friends ahụ ijidesie nọmba fa as the parent onwe ka nwatakịrị asị gị mọmi na ọ chọkwara ije na nke Okeke kpọọ mama Okeke si ya na Okeke anọ n'ụlọ nwa gị bụ Okafọ sịkwa na ọ chọrọ ịbịa na nke gị nwa gị nọrọ ebe ahụ sị na ọ ya alarụ 12 midnight kpọọ ya na fon kpọọ parents ma ọ kpọọ si ya nye nwa gị fon parenting adị ọkwa izi gbanki ga-abụ monitoring spirit gbanki ga-ama na as a mother because ụmụ nwaanyị kacha nwee discerning spirit so ịrụ ọrụ DSS na ndụ ụmụ gị or FBI ga-abịa naturally ma ọ bụ na ịbụ mother bụ na anya toruru anyị ịbụ a lazy mother ịbụ a lazy parent I promise you ga-awọ FBI tụọ ka ị ga-esi na-enyocha ọ bụrụ na ịdị eme too much the point bụ ka ihe dị otu a hapụ ije mee keka ụmụ anyị zigara obodo and the post bụ na these people na they are not hungry asị na ndị a ji ezigbote ego ha ji very ofu n'ime ha sef asị na nwanne ya nwoke bụ the richest
Nigerian nọ na Cambodia, the richest, na nwanne ya nwoke bụ nyanwa kacha nwee ego na Cambodia. Gwazie m ihe mere ị ga-eji wee si na that kind of abụrụ ego aghọtara m nwa sef sometimes. Okay, ị nọ Nigeria, ị nọ Cambodia, ị masị na ị nọ na Nigeria ebe ị na-achọ protection. Na Cambodia kịta, what are you protecting yourself from? Maka mụ ya dị neutral, jee ihe nji maka ya wee bịa, unu eme ya, onye ọ na-abala okwu unu asị mba. Kịta, this young man now agago ọnwụ. Onye nke ọzọ face ya dị damaged, ọ nọ na hospital, ọ recover by the grace of God, ọ ya recover because that is ọbụrụ Nigeria bụ ya. Somehow ndị be anyị except na ailment bụ na emeghị ihe kwesịrị ime, obodo Igbo people na survive bullet machete attack ailment because ha nwere the facilities and the right hands, ya bụ qualified doctors and nurses ga na-emecha all these things. Na Nigeria few fafafafa ị ga-anwụ lele nwere ya akọtara ya, pụta onye nke a ya survive. Then ndị nke bụzi na ha ji okwu ha na-abụ wepụta dị ije nga selfie. Ọ bụ na nwere nwanne gị onye nwa n'ebe a, ya bụ nke ifere social media, but the last time ị ga-afịa anọ m self that na the young man nke egwuregwu na-eji sign ya out from morgue, ya bụ mortuary, si na man sign ya out. So ha na-achọzi iwere the property as government property because the boy was a criminal. Ọ bịa na befa bịa ịwọ ichi eze, ọ bịara ọka mara ọgọdọ. So onye nke a nkịta anụ a, akụkọ nke ebugodu mgbe eji emetakwazie. And guess what, most of them nụrụ ndị Cambodia, ụmụ nwaanyị fa. Onye nke egbu kịta asị na ọ nụrụ onye ọcha that day na mortuary. Ụmụ nwanne nwunye na the parents ha dogodu table ebe a because ekweghị sign out the body. Ya bụrụ gịnị, dọrọ ya na-adọ families. Kịta nọ ebe ọ bụ na parents that boy nọ na ha na-ebe. Ndị nke anọ ọ bụ na ha ji life imprisonment. Amarọ dị m onye nwụrụ anwụ na ha anwụ, onye dị ndụ dịka ha nọ na position onye ka mma. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Chetakwa na m nọ na YouTube. I'm live on YouTube right now na Vote Odenigbo. Inwe ike inweta m ebe ahụ. Maka na n'ụbọchị nketa anyị na-ekwu okwu ụmụ nwanne anyị bụ na ha jere obodo obodo jee techuo anyị. Ya ntechu, nnukwu ntechu ka ha techuru anyị. Hello. Mgbede ọma ka eke ime. Anyị na-emekwa my brother no. Ebe ka ọ dị? Okay. No.
All right, Dalo. So, okay, so amara m na egelu ntị ya okwu ghọta ihe okwu kwete n'ihe okwu maka na o nwere ihe honorable kwuo ọ sị na ụmụaka ọzọ ụmụaka ọ mụrụ nna m na-abụkwa okwukwe okwu onecha anyị anya ọ sị na ụmụaka ọ mụrụ that means ọ ga-atụ nwaka si na ife a na ife a na ife a kpụ ga-eme ụmụ iwe na-ama mmenwu ịghọtago. Then as an adult bụ a parent echekwara m na nwa gị nwoke osu gbanwe nwa o nwere omume nwa gị ga-eme ma na onye nke a n'ofugo. Yes, o nwere omume nwa gị ga-eme o mee nke izizi mee nke biko sie ma na onye a kịta nnalị ka ọ na-achọ ịgbanara gị except nọ na gị na nwatakịrị ahụ ebighọ n'ụlọ na-enwe ike 6 months agacha otu a ịma mfu ya anya mana nwatakịrị a bụ na every 3 months because each term na school bụ 3 months each term na school bụ 3 months ị gaa na university each semester bụ 4 months except na after each term or each semester na nwatakịrị nwa ị mụrụ adịghị analute n'ụlọ then gị na onwe gị kwesịrị ịma that something is wrong. Ụmụ ihe anyị nwatakịrị ahụ na-eme ọ chọrọ ka ịfụ anya ọ chọrọ ka ị malụ maka ya ọ na-ezelu gị ọ ma na ọ bata n'ezinụlọ ya na gbesegode in as much as achọrọ m take responsibilities away from the parents but I can't. Ụmụaka a bụ n'aka anyị ka fa nọ our duty and as our responsibility ịma ebe nwatakịrị si bido wee mebiwe na ebe o si wee ya efu mpe ike kọlụ o nwere akọ nchọ ịkọlụ. Hello, mgbede ọma ka ime mgbede ọma ka afa gị na ebe isi akpọ m voice gị na-ebreak isi n'afa gị bụ gịnị from Ogbete nnọọ.
Okay. ga-ama na oche njigo na ọdịrọdị etu ahụ ọ dị bidokwa mgbe ahụ tupu ya na ihe a kịta na ama laikrọbụ ya na-ekwerekwe iko abụ okwu ọ bụrụ anyị kepu okwu anyị n'otogo na orugo gawa o nwere mgbe anyị kpara nkata si ahapụ mgbe nwatakịrị ruru ebe 20 or 50 years ị ga-asị nwa ahụ jee chọwa ụlọ o nwere ihe anyị kpara the other time asị na mba no until ịfụ na nwa ahụ eguzogo ọfụma bifo enwe ike ịrapụ ya ka ọ pụọ the other man kwuru okwu ahụ ya si wee jee chọwa ụlọ ọ ga-ebi ya wee ti mba na ọ ya nwa mụrụ nwa ahụ ka orube ya na ya bi so ka ime ihe kwesịrị anyị ime dịka parents before anyị ma na nwa mmefu ga-abụrịrị nwa mmefu mana ka anyị mee nke dị ire anyị na parents. Alright, daalụ so ogozikwa oge exactly onye ọbụla nwe a role to play. Nwatakịrị nwe the role to ịkpafu ịzọba okwu ebe na-adịrọ mma, but as parents all our own role ịchọpụta na nwatakịrị a chọkwala ifu ịdọcha etere azụ ịghọtago, because they will always give us the sign and anyị nwa ga-enwe obi anyị ga-asa edekwa ebe nwatakịrị a na-eje. Hello, mgbede ọma ka eke ime chai ọ chọkwala ịsụ m dete mana agbanala m ya sorry. Daalụ so. Alright, asị na anyị ga-eme ike anyị hapụrụ Chukwu the rest, mana ajụjụ m again abụrụ anya true anya na-anwụ ike anyị true anya na-eme ike anyị ka ọ just anyị na-eme ihe anyị feel na ọnya bụ ike anyị maka na sometimes ike anyị adịghị adịkwa enough ịghọtago, ike anyị adịghị enough but well maka na ị na-asị ka ichi hapụrụ Chukwu ọ bụ na ịdị eme ihe ị kwesịrị ime
I am telling you. I am telling you. And another thing, as a parent, ị na-anwa ike gị, kedu ụdị technique ị na-use? Because all these things, ụmụaka kịta, every child, ọ bụrụ this ụmụaka kịta, every child nwere ike ihe esi wee si, ọ bụrụ otu isi wee so nwa gị A, ka ị ga-esi wee so nwa gị B, ha na-abụ the different people, mana ofu gị nwa bụ ihe mụ ha, mana ọ bụrụ ofu Chineke. Hello? Mgbede ọma. Kee ka ime? Ụzọ na-echi na nnọọ. Adị m oyi. Amen. Ha na-anụ ya. ndị nke na-ekwu nọ Chineke na-azụ nwa ashị ije ọ dị ka ịnọkọta ịkpọrọ nwa gị tinye na skuul si ticha zụọrọ gị nwa gị ma gụ nwa ọ nọ na bịa ezoghị ya so that few hours ihe ya ga-anọ na klaasị ọ bịa zụọrọ nke ịchọrọ ka nwa gị n'anya iyi eji m onwe m ama atụ ebido mkpọ m nọzrị sobe ụmụaka m to yunivasiti ọ na papa ha nọ agụ m ajụ gị m nọkọta ya n'aka be m nne na-akpara ifo pensụl mmadụ ma ọ rula ma ọ shapịna apịafụ nga agụ ụtụtụ echi soro uje skuulu si ebe a jụọ ọrụ nnọkọta m ya onye na skuulu onwe ga-ama na nna abịa ije na walọ shefad a ga-agwa gị ije naanị kọmanda ekpe afa na obi adị a ga-agwa gị nnọkọta mkpọnyeru na skuulu mkpọnyeru gị ebe a kere ebe nọ ịma mmadụ na-anọ n'ebe ahụ enwefụzi ihe ị na-eme nchigo ka ebu nke ụzọ tinye bụ skuulu enwe nweta ụtarị n'etiti ndị skuulu ahụ pịafụ gị ahụ ijike nata egwa m mmekete pịa ụtarị ma na mbata gbe ya di m otufu mmụọ anwa ji nwa m nwaanyị ka frend ya bịara be m nwa jesu ọ ka bụkwa klas 2 wee kechete dochichi isi ọ na-ama nsị nwa m ebe ka isi ọsị na abi topland wee si ya kedu mama ga-anọpụ ya ọsị m nso gị ma na-etu ife chere ma kọtes ite ọsị m na ọ na-eyiri trauza wee bịa nchi oke kedu nwa m ọ cheta wee kpọọ ya wee fụta wee were n'iru dị gị a n'iru nwa m wee keta nna ọtarị m pịara ya si na ugwa mama gị nọ onye ijere bie ma na ya pịara ụtarị na achọ m efe ya wee kpụtazie nwa nke m wee tifie ihe na si mbọsị ọzọ m mekọtara fuga na nwa ma ma na ọbụọ na-enye m onye kọmọ na-enye m oluo dị 3 days nka skuulu ụmụ na-azụ klaasị ha ma na nne ọ na-akịkakakakaka wee batazie wee fụ the class teacher keneche ya si bịa so bịa ọbịa kpọta nke ọzọ wee were ụtarị pịakacha ha na-agba ahụ the principal si ma ọbịa ọsọ nke ya fụkwanụ parents bịara ebe a nyere aka wee si the teacher nwa m ama nọzi n'azụ ya tinye n'ihu na kịta gosigo m ihe ochichi na first
wee baa ofisi sie na ọkịta ka wee sie na emekete gba ya na akpana be na-alụkwa na skuul a na-ebido n'obere amara nnụnụ nke ga-efe efe ma nke na-ama mfe efe na nwatakịrị na-ezuzu ezu nyere ya aka tichie lesin mana ka ngwakwa nke bụ eziokwu kedu ka nne na nna si wee bie ndụ ife anụwachi na nwunye kedu ka o si bie ndụ mmadụ bịa ebe gị ị ga-asị nwatakịrị baa n'ime ụlọ nwa ya nọdụ taa na-ekiri mami anya n'ọnụ na-ekiri papi anya n'ọnụ ha na-akpa ya bụ nkata isi m na ị na-azụ nwa ifu nwatakịrị adị enwere ụmụ ụka nsiri ime achọ m ikpe afọ maka na amụ ya ama maanụ bịa rịpọtụ nwa ya nwoke na ọ na-ese igbo na ọ na-ese siga na ọ na-edu nwaanyị the Reverend Father wee sị ya dutere ya ama the Reverend Father amasị nga wee sị ya dutere ya o wee dutere ya ịmara ka ọ jụ the boy cheki dị nke ọ bụ gọnọ bụ isi ọnwa tụrụ papa ọ sị ihe ọbụla anyị na-eme na papa ya na mama ha anwụgo na papa ya bụ mgbe ọbụla o duru enyi ya nwaanyị na-abata na be ha ọ bụ na ha etogo ọbụgo na ha etoro na nne m akwa ị na-ege m ntị n'ihe na-ege gị ntị na papa ya na-ese siga na papa ha na-ese igbo na ọ na-aṅụ mmanya na ihe ọ kụziri ka ya na-eme n'iru fada Reverend Father wee sị nna kedu ihe nweta ose about this ọ tagharịrị anya ose ka ya gwakwa gị agwa kịta na ha plan bufo enyi gị nwaanyị na nwaanyị anwa bịa ọzọ na ga-ebu ozi na ya na ụmụ nwaanyị ya plan gị na ịmanye ha n'ime na ị na-enwe di na-enye nwaanyị so na ọbụla gburu mama ha ka mama ha wee nwụọ ịfụrụ ya olu etu kịta nwoke asị na ọ bụrụ ya nke a bụ ọ bụ na ma nọrọ fada na-ajụ nwoke ajụjụ si na nna asị asị ọ bụrụ genetic court nke dị n'akụkụ Goshen ka efu young boys echiche ọ bụ na nwatakịrị lụọ 18 years na-akpọchi mana jee na ebe ahụ efu ụmụazị eju ebe ahụ ndị nke na-apụta kedu ma ahịa mama ha na-eyipụ efe n'iru ha kpọrọ enyi ha nwaanyị nke na-abịa ma ndị nke zuru oshi ma ndị nke nọ na kọt enwe ndị nke a na-eji aka odo kụjie ọkpa parents abịa na ebe akwa wee sị na ibe akwa ebe ọzọ ha agbagbuo ya n'ọgụ ọdịnyere n'ihe ọ na-eme ọ maka parents na-asị na enwere epesi azụ nwa na Chukwu ga-azụrụ gị Chukwu kwuru na Baịbụl jee gụọ Baịbụl manye okoteshọn jee jiri aka ọ chọrọ ya na nne na nna ọbụla ga-aza azịza n'isi nwa ha n'ofu n'ofu nke na-emere ọfụma anọdụ ebe a na-akọsị gịnị ofu onye si nọ ọ bụrụ na itinye nwatakịrị n'ụlọ ụka ma mụ ya mara ihe ọ na-eme okwu ojiji ị ga-afụ ụfọdụ ndị na-eji 10 o'clock in the night na-anata jekere n'ebe a na-azụ efe na-abata ifu a small girl ga-anọ between 10 years and 11 years o buru ihe n'abalị na-akpagharị what do you think that girl ga-amụta otu a ka ọ dị dị boy ebe ka mama nọ ebe ka papa nọ ọ batabe ka o je kpata ya ego obere nwatakịrị ebido misuse bie n'obere nwa bịa ihe ha na-akọ na redio nwa ememe njọ ha kọsịkwa na data ihe nwa ọbụla mebiri emebibi n'aka nne na nna mụ kwurie ụfọdụ ụmụ nwoke na-asị na nkịta nwaanyị nzo na-ata akwa ise lai jene n'ebe ọtụtụ mama mara ihe a na-eme ji ha nọọsụ ndụ jenene ka ụmụ ha si dị ọ bụ na nwaanyị adịghị ezuzu ezu na ọ da agbachiwa afọ Chineke nyere ya aka ma ekpere ọ na-ekpe ma afịa ọ na-azụ ọzọrị ụmụaka ya dị mma mgbe a tụrụ inu ahụ agago not now ndị papa ha mgboro ole ka ịkpọrọ ụmụaka gị mitin mgboro ole ka ịkpọ ha n'etiti maka nye ha advice onye akpata na nwa family ọbụla the first priest bụ father onye bụ priest of the house ị na-asị m na nwa ndị ahụ egburu na Cambodia ọ bụrụ na ha siro na be anyị ebe a wee mebe ajọ ihe ahụ ha gara ime ebe ama many of them ma ndị nke jechere na Dubai ha gara n'ebe a mere kọtizm achụnata ha ọ bụrụ na Chukwu mere ha ebere na ọtụtụ ka a chụrụ ha enwere obodo na-ama tolerate that nonsense onye ka ị ga-apụta iche ebe a wee gbaa moto wee gbaa agụ na-asa daa mmiri na-asa ije n'obodo onye ọzọ jiri ije emebe maka ndị anyị bụ ha old are there ha esi n'ike eri nri ọ
bụrụ na mama ha zụrụ ha ji azụ onwe ha ebe ọ bụ na ha esigo n'ebe a pụọ ma ọ isi m na mama ya nọ na vileji na asị aka iji wee jide nwatakịrị gịnị ụmụazị na-emecha yahoo yahoo anyị na-edocha ebe a bụ ihe a na-asị kụziere nwatakịrị ya ihe a ka o soro nwetara ego. Ama m nwoke anụ onye mụ na ya bụ nọ na CWO na-akọrọ m na nwa ya dị 19 years gorie jip ebe kositi nwa 19 years na ndị steeti na-emeri anya ụfọ ndị ya dị na-emeri anya ụfọ. Ndị dị na nna gwa ahụ na eziokwu unu mebiri emebi bụ unu mebirie ma nwaanyị ma nwoke dị sistem otodo Jesu. Bye bye. Dalo so. Dalo. All right. Osigini. Unu na-asịzikwa na no Chukwu na-azụ nwa. No parents. O Chukwu ya wadata bịa zụọrọ gị nwa. Ọgụwama. Ka ọ gị nwa ga-eme your bid. Because ụmụaka kwesịrị ị na-afụ parents as the God, as their God on earth. Gị nwa na onwe gị ka ọ dependiziri ịma ka ị ga-esue portray onwe gị image. Kedu otu anya ụmụ gị kwesịrị iji wee na-afụ gị ka eki so edobe onwe gị ka anya ha ji wee fụ gị ka ha na-etolite. Because I promise you, onwe some children bụ na ha pụtara isi akwa na ala ha na ya agwa mmafa ọ ekwutekwana ogwu asị gị taa ka onye bụ ife afọ. Onwe some children enweghị regard for their parents, enweghị regard for their mother, no regard for their father. Ọ bụrụ gịnị aka iji wee na-eso ụmụaka. Most especially ọ bụ na ị nwere bad habit ifom goal. Ichezo na ị nwere nwatakịrị n'ụlọ, ichezo na otu ị nwere nwatakịrị na ị kwesịrị ịmaka ebe ị ga na-eme those things ka ị so eme ka ihe mere expect from nwatakịrị na-afụ gị ka ị na-edubata nwaanyị n'ụlọ ịdị enyefe nri. So how do they cater for themselves? Ụmụ ihe a cultism first of all bụ na ha ga-preach, ha ga-project love to your children. And I promise you, how ma ụmụaka na-abụ na a na-reject or na na-deject or na neglect at home. Ọ bụ na nwatakịrị gị nọ n'ụlọ gị na ya bi n'ụlọ ịmụrụ amụ weda na ịmụrụ ya mụọ na ịkpọtara ya akpọta, ọ bụ na ịdị enye ya attention, ọ bụ na ịdị egosi ya love. Ọkwefụlụ ndị a ha nwelu anya ịfụ na nwatakịrị ya na-ala aka ịfụnanya n'ụlọ. First of all, he goes to the care. The next thing is your blood must not be your brother. That you can also have a mother, now bro your mother. If you marry a project, fake love. You will hear those things. How we see what no no here what by the time what they go invested into them, emotions, emotionally. Ụmụaka bụzi ndị anụwa na-afụfa n'anya karịa ndị nọ n'ụlọ nne na nna fa ọ ụmụ nwanne ha. The next thing asịzi gị join ebe na join ebe onwere ife ịma mbụ, onwere ife ịma mmenwu, ọkwa ifu love agụ onye na-egosizi people love. When you are not loved properly at home, ndị ilo a na-egosizi gị that love. Onye bụ another reason why ụmụaka ga-eji wee join your cultism. Onye bụ another reason why ị na-agwa nwa gị okwu na-enye gị anya n'isi. I have another reason why nwa gị nọrọgode ebe a na-ekwu maka gị tomorrow o mepe ọnụ sị gị hapụ onye a na ọ bụrụ nna in fact na ọmadị ihe ị na-ekwu na ọmara onye ị na deny ya gị na public. So many reasons why ụmụaka kwesịrị iji na-enweta adequate love and care n'ụlọ. Maka na igosiri ha ihe a ndị ga-azụrụ gị ụmụaka ahụ nọ n'ilo karịa karịa. And orientation fanye ha ka ha ga-eji wee tonite. Nwezi ihe na-akọ ha na-anụ na-aba ha ntị. Hello. Mgbede ọma ka eke ime. Okay. No. Honorable, no. More.
It's the sound of this thing. Before I after university, I get 20 years or 22 years. For Facebook, you can read how much other 22 years. Or to go to ndị kachasị aka n'ụwa o nwere ka o chenji ọmụabụ ụzọ ma na-agwa gị na ihe na-ekwu ihe na-ekwu Take for example, I'm last month in them one girl where Jana in our house. So on make them photo ka amana na we na ko aka obru mu apota see we ko na cho opa for my son nearly like online say sorry my son anoro no they so always more of my son awesome near my brain was very school it's okay Fiyat ke wuri ke eji ko gina my son. Maka from no senior to my son author ọfụma. Also not just no online. Nke no online we dey to have. So see please that I trust in my son. The only to see eji ko gina ke and then online you got akwa bi hate mara. Monday they be gonna Nigeria Monday outside the No, our work. Also, we never appreciate the way God here. Don't corrupt my son and don't call him any other day. If you told that, I'll pick you up. Also, okay, thank you. As he left, in the area of honor, he was get I call Gaza. In any hand, you get that. He was get I call Gaza. I probably buy and get I call Gaza. Izu ụmụaka na ọ ga-abara uru so mmadụ asịziri na onye apụọ ihe ikuyere nwa n'ime ọma hapụ moto Bible even said it till train a child the way that person will be so when that person grows ọma depart from that ọ na-akụzi nkụzi nke okwukwe ụmụazị ma ịdọdị m naanị ndị nọ mụ na ha nọkịta naanị ma ama nọta nọ ole mgbe onye ọchị na rum ya pụta and we make a from the room. Never see my mother or like a Todano. Or it is Zoom as a Chiquilla. One name why you came outside your time, who I can tell her this. Minimally no more than 10 as 1 year. One name why I did go. Man, all the Gabros were as Zoom. I want me to tell them by myself, go give you a tomato. And then the comes one head or not a motor, the Bob and no. So the money was in that thing. The second and the Kuzian the money in Akuzia. God bless you. Bless you too. Dalo. Hoha. Obuni zuru ụmụaka gị a ga-enyere gị aka mee gị n'izu ọfa. The word is enough for the wise. Ọsọkwa gị chebe Chukwu ka ọ bịa zụọrọ gị. The only thing you can do is to pray to God to strengthen you. Nyanye gị ike na ekike ị ga-eji wee zụọ ụmụaka gị. Ma ọ bụrụkwa for the action, it's left for you. Hello. Good evening. Kekime. Mamuche no. Dalo so. No, dalo.
I'm asking, like more now. I want to talk about what somebody could move and wire. Ndị nọ na ha etogo nsị atọ nsị a na ọkwụrụ aka akarị onye tụpụrụ ya ọnwụrụ oke m na ya bi na ha bisi ebe niile ma ndị nọ nke ndị n'ova a na-eweta maka dị fish a na-eweta nne na azụ mana ọ nweta ị ga-esi ya zụcha ka ọ pụọ ọjọọ nụkwa ndị otu ya ọ chukwu na azụrụ mmadụ kwa Chukwu na azụ ma ọ kwesịrị bọọdụ na-anaghị amị ihe izusi aha ọ pụọ were aka ọsị bido nọ ihe na-emere oge ahụ nọ n'onye nwa na-eme kịta ọnụ ihe niile ahụ bụ ekpere emekịta ndị dị ihe ji mbabara baba etinyere m na ahụ ọtụ makwa na ha bụkwa bọọsụ si eti ekwene m na ahụ ọ na-ekpere nwaanyị ibe m ịma na onye ọ gaziri na-asị ibi ya na ndị abụzi ala mana bọọsụ kịta adahụ ihe a na-ekwu na be ya jụọ ma ijeze foreign country jekọba mkpamkpa ebe a well amatụrụ etinye na ha ga-esi wezi ihe nke ahụ onye ka dara ọrụ nwa m mebe ike gị daalụ sọm uche daalụ onye sikwa na chukwu zụrụ ya nwa nsogbu adịrọ kama na mma na ndị nke bụ na fa wepụtara aka fa zụọ nwa fa laikiri ka o si wee gaa the results na-adị different onye ọ bụ na ọ gakwalụ n'ọchukwu zụrụ ya nwa tọọ ịzụrụ nwa n'ọchukwu zụrụ gị ka ezi hello ụzọ nna-echi na nnọọ ịnọkata isi na chukwu ga-agbadata n'anyị bịa zụọrọ gị nwa bifo nwa gị febe efe that girl bifo febe mami ya chọpụtara ya papi ya chọpụtara ya ugboro ole ka ha kpọgoro that girl dụọ ya ndụmọdụ bifo nwa ga-efe efe na ụmụaka gị na-amakwa ịmụta nwa ị ga-ama nke anyị adịrọ mma akwa ifo m nwa mgbe m pere mpe anyị adọkwa m mma bete nke m na-anụ bụ ọgụ ka m na-anọ sode efere a ga-ebunye m ga-asa mgbe m ji je gbacha bọọlụ ọpọ na mbụ nwaanyị ihe na-agba bụ set mgbacha bọọlụ mpụta ma tụtụrụ efere sa uru 12 midnight mama anyị lara ụlọ kpọte m ọsọ egbegharịchago ọkịta kee ndụ ya gị sa efere ebe ka ije ị ga-asacha ya n'abalị ofe mama ihe oji aka ya ụtarị bụrụ ala not even anya nwaanyị enwe were ụtarị gwe m egwe mmadụ akụziri m ya ọzọ ụmụ nwanne m ndị nwoke niile na-esi nri isite ihe bakwa ọbụ eteje gote ya bụ ihe how many parents na-akụziri ụmụaka ya ọsịghị na nwoke afụnugo nwoke Jizọs ọ bụrụ nwoke ụzọ echi na ka onye bụ
ya gịnị anọ na background onye na-agwa gị ihe ị na-ekwu ọsọ na-anụ onu ya steady. ndị nke nwoke mama m mụrụ ihe anyị bụ dibu 12 6 girls 6 boys ada anyị ọbụla mgbe bọsọ eji esi n'nche ama ngwa ha agwa the worst will happen to you bụ na elu mgbe ị ga-esi nke gị wee ofe a wee gbaa mmiri maọbụ ọ dịghị ụzọ ekwekwana ka mama anyị bata maka na ihe eji akpọ nne ọ ndị nne na ụmụazị na-anọkanarị da na ndị nna onwe nke na-ede egbe ọfụma ịpụta egwu dị isi ndekwenekwe enwe mgbe nwoke gị na-apịa nwa ụtarị mama apụta mgbe jọba ọnụ si apịagbukwenere m nwa isiokwe mba tieta oke ifugi ama afie eji m anya m na-aba mfe na m abụọzi tata onye lụrụ 60 ọgwa ọzọ nwatakịrị ị na-abalị dị gị mba kama ị ga-esoro wee bara data nwa mba ise nye egbukwenye nwanụ nke ọ ga-abụ mama dị ekwe ọ sị na ya ekwuketago okwuke eji ọnụ sọsọ ekwe eji ụtarị eji ọnụ eji ekpere these 3 things ka nne ji azọ ezinụlọ ya ọ bụrụ ịmụ nwa bụ isiokwu n'ọzụzụ ya maka na ruo n'omume nwaanyị ka ị ga-afụ mgbe a na-akpọgbu Jesu ifu Josef ọ bụrụ Maria Mary so nwa nwoke na-aga maka na ụlọ mama ka ọ na-akụ n'obi so aka nkwụ na-ekwu nwa na-adịghị m ọfụma dị na n'ebe ma nye n'ebe papa ya maka na papa bụ dipres enwe n'ezinụlọ ugboro ole ka mama ha rịpọtụrụ ji na-ekwu ihe nwa na-eme na-ekwu ihe ọ na-eme ya bụzie na ọ sị rapịa ụbọchị ọzọ isisi rapịa n'isi unu maka na nwa ọbụla na-akpa aja agwa emecha onye ka ọ na-agabi beghị ndị nke a jere Cambodia jee n'ebe ahụ si na ha na-eje eme kọt isi na nwa ruo 30 years my senior brother nọrọ nwaanyị onye ka ọ bịara izuzu mama m jee na bie tụtụrụ ụra na ntị n'iru nwunye ịdala ka ya nụkwa ụda akụkọ ya nọrọ ọzọ kokwara abịa ụna si nwaanyị ịmara ihe adịghị si ya emeziri emene mana mpiko eleghị aka let me know ada zụta nwatakịrị. Alright, daalụ sọ. Gọzie gị too. Alright, ebe a ka anyị ga-abịa na njedebe n'ụbọchị nke taa maka na taịm adịrọ asịkwa m kwuo nsị gị na biko zụkwa nwa gị ihe ị nwere ike ịnata n'aka Chukwu bụ ike na ekike ya nye gị the strength gosi gị ụzọ dị iche iche inwe ike isi wee zụọ nwa gị ime ya wọkụrụ ya gosi gị bi ime bịa wọkụrụ ya gosi gị si I'm telling you ọmansi n'elu wee da the only thing bụ na anọkọta the knowledge of ihe ị ga-eme abịa gị n'isi otu a ị na-awọnda ka o si wee mee ọ ya ekpere ọ ebe ị na-decide draw strength from nwatakịrị ị gaghị echebe ọ bụ ịma nchekwa ka Chukwu zụọlụ gị nwa ọ dị emekwa eme nwatakịrị nọrọ gị n'akụkụ ọrịgo elu tebụl o si na tebụl daa ọ bụrụ Chukwu melu ọ gị nwe bụ ife decide not to isi that nwatakịrị si n'elu tebụl lituo na adị alị tebụl nwatakịrị chọrọ ịgbafe main road ọ bụ na ịdọchietere ya aka azụ it takes 2 things to happen ọ bụ na moto ahụ anọghị na speed ọ ya akụ nwatakịrị ya mana ọ ma nkụ ya ka ọ kụgbuo ya ọ na ọ nọ na speed ọ kwụọ ya ọ pịara ya ọ nke ịtọ na nwatakịrị nwezi ike o so gaa elu na chetebezi azụ ọ bụrụ chi ebi ihe eme gịnị zọrịa mana ọ bụrụ na ọ ka abịa kịta anọ na nwatakịrị chọrọ ịgbafe main road o make up his mind na ọ chọ ịga to the next side of the road ịma ndọchie Chukwu ama nwatakịrị gị nwe kwesịrị ịnọrọ na main road jidesie nwa gị ike mee ka ịshọ na ọ gbafeghọ main road ọ bụ na ị chọrọ inye draiva ego inye draiva ego jidesie nwa ahụ ike onwe ndị ga-agba ụja sef oji gbara ha stay here come back ụjọ ma anxiety emedie ya ọ gbafee main road so gị nwe na onwe gị kwesịkwara ị na-watch your emotions around your kids ọ bekwa ka aha m n'ọnụ ụzọ ịnọ featuring Fino and Flavor ka m ga-ahapụrụ unu ndị na-akpọ m na fon biko na ọ ya adị na echi ka ọ bụrụ ụbọchị ọzọ mụ unu ga-anọ na Volt 104.3 FM maka na taịm anyị agago ka emesịanụ.
ndewo onye mara asụsụ onye ikwu onye amaghị asụsụ ọ na oriri ama ebune ji ibi ogwe agbacha ọsọ agụọ maị agbacha egwu ọ na nnukwu anọ na na-akụ mmiri ụfụfụ ncha baa gị anya asụkwana na ntị Chinazụ agwara gị a sị na ofu okwu agwara nwatakịrị na-enwero nne na nna ofu okwu agwara nwatakịrị nwere nne na nna nke na-enwero nne na nna wee ebe a nke ọ ya anọ wee mụta ihe ma ndị bụ upcoming parents ma ndị bụ already parents ụmụ gị ka na-etonite kịta aka bụkwa gboo ndị bụ okorobịa 40 years 30 years 25 years 27 years 28 years ụmụaka a na-azụchakwa ha na 22 23 once nwatakịrị gị ruru 22 brain ya fọm chago by 21 22 nwa gị kwesịrị ike na-apịa ịtara spare the rod spoil ya the child ka spare ya na school maka na enwe ike ụfọdụ ndị nọ na school because na fabrọbọ ha nwa mụrụ dị ụmụaka mana abata n'ụlọ don't spare the rod ndewo. Oh yeah.